Onwelu ndị obodo jiri bili nkụdị na mba na-eghalụ mba nli aka na-eme azụ mgba nkoloko obodo adịkọbụla anyụ a na-ekwu ọnụ efu ekwu ịmakwa na ada ekwu na nkịtị ekwuba ọnụ nkịtị ọbụla ike aja mbene okwu ka eji etu agbọ afọ gbamala agbọ nwa na dịka onye mụrụ ya ayagaya igirigi ayagaya mbombo ayagaya ogerega alewa obodo adịkọbụla ụgbọgụrụ alewa obodo enwe onwelu ndị nwe obodo enwe a na-enwe obodo enwe obodo adịkọbụla ụgbọgụrụ a na-enwe obodo enwe obodo enwe obodo adịkọbụla ụgbọgụrụ alewa obodo enwe Maduko gelia konarni anuwa Ojidonye maduko gelia konarni Onyo buna mapure mo subya mbafwe okubaka Shukuna biko wepula nyubyam Odili wake manya dikwalo nwaanyị mma maka na oke ita afụfụ n'ụwa n'ụbịa ma adịrọ mma mana inwe ego n'ụwa dị iche inwe obi eji eli egeli dịkwa iche onye bụ na mgbapụ ụdị ma ụsụ ụbịa mgbafue okubaka Thank you. Your highway campus, Obodoukwu.
the Imperial family. Kunogwa, there you go. Never. Akuruno High Chief Dr. Ambassador Joachim Emelike Ezimwa Fatama. The Esomogo, alongside with Akuruno High Chief Christian St. Michael Ezimwa Konkwo. The Awaputi Fande, one of Obodoukwu Kingdom. Akuruno Jibiebume. Akataka, you are highly welcome. This way. Please, the amen we can now form. Bye-bye. Take care of everybody. Kenny. You are highly welcome. Ndibe Maranatha, onye kachukwu esigbo ọbatu. The obere ibe sere agụ mbọ megwu epedike amanokio. Agụọ ma agụ isi agụ na-eme ngala. You are highly welcome. On the sound check too. Exit of the National Lord, the Lord Brothers International Friends of Nigeria, the most dependable Uga Kwese. Alright. Uga Kwese. Omeiheukwu Nwajiugonnaya. Rikobi Uche one of our Joto. The National Welfare Officer Akuruno United Brothers. Alongside with High Chief Obodoukwu Emmanuel Ezimwa Kanono. The Ebeco Uche Abirikete one of Uche. You will never stop your glory. Click over there and application. Oh Lord. That is on Chief Dr. Christian Ogosu, Oishoman Anelo, you believe in them, you are highly welcome. Emma Kangotana will not be sure.
It's legendary DJ Pop. Bomb Transfer Asamaneta State. Uche Michael, one of our Imo states. God bless you, sir. Obodoukwu, whatever microphone the bishop will do, I go see He's the regular chief for you to cheer God. Ofenina Suntata, on the 10th of January, thank you so much. Sky, please do what I said.
Now Bishop not here. Lord, hear our prayers. The Son of God, Lord of heaven and earth, then so among us, with happiness and gladness, let us call upon you, saying, Lord, hear our prayers.
Lord Jesus Christ, by your life, death, and resurrection, to sanctify the life of your home. Lord us in our home, so that we can have you as our guest and honor you as our head. We saying, Lord, in you every living grows into a holy temple. Rather than those who live in this house, they may be built all together into the dwelling place of God and in the Holy Spirit. We pray, Lord. To touch your followers to build the houses of the solid rock. Rather than the members of this family, they hold fast to your teachings and free of all discord, serving with their whole heart. We pray, Lord. By no grace failing your head, but in uncomplaining poverty, you accepted the hospitality of your grace. Grant that through our help, people who are homeless will obtain decent housing. We pray, Lord.
Let's go back, please. Let's use our lens, please. Your Highness, on the Amran, we have two ways, either down there or here. As the certified general, one of them, Omeiheukwu State, I want to say, Obodoukwu Kingdom, alongside with Chief Obodoukwu, Nwajiugonnaya, and that is the level of His Excellency, High Chief Dr. and Mrs. James Okeke, the Government Lieutenant Suite of Samaneta State, alongside with the CBN Governor of Aruba, High Chief Dr. Prince Joseph. Why do you want to Thank you.
and capacity BOT chairman. Community welfare, make a start on your belly. Joku's one of our grantors. Igwe, Akusuru Malumuchu. Vincent. Vincent. That is the humble exit of Ijele, Lumule, one of Umuchu. One of Umuchu. Esibudo. Ijele Umuchu. Ijele Agwata. That is the arrival of the Prince Bonifacio Aguma Senador. And His Royal Majesty Umeh Chris Brown Umeh Okululoso Chief Sunday S. Ichie Brigade one of Umuchu Wayne Felix Obuefi Ebubago Chief Chubuna Sabagolu Ichie Kunekuna Nagolo. The patrons Papentima, thank you so much. And also one international press club of Nigeria and G20 press club of Nigeria. High Chief Obodoukwu SCC. I could hear what everyone of our people. You will not be going to Chukwane. What were they? The brother that go to me, the queen of Kokomi Kingdom is here. Wow, happy to see you. Emmanuel, are you here? Thank you very much. Chief and Lord Peter Obiekwe. That is the National BOT Chairman. Akununo United Brothers. That is the arrival of High Chief Dr. Chukudi Moses Nnamani. Infedeji Chukudi Chukwuemeka. Akusinachi one of the new water here. And if you want one of our ways here, Chief Henry Kembilemasi. And Hanji Sabe. That is the CN Nobis. And that is the regular of the Chief Peter Obodoukwu. Happy computers. Okute Masu and High Chief Peter Obodoukwu. Akwema Bebo. Ezi mmadụ n'obi. Iwu bere ibu ndebe. Esotego nila. The Amote. Ikuku ọma n'ọrụ. Ezi ọma n'ude mere. Santiyo. Iwu bere ibu ndebe. Akụmakụ. The Amote. The Luchukwu Ebuka Ikeri Ugo 001 Ife niile bụ ife na elu Chineke na ọdụkọ ọdụkọ ya nwụrụ anwụ osisi ọma na nri alọ The Amotek Happy New Year boss. Happy New Year to you. 001 The Amotek 001 Onshiro Sana Gigwe Baisa Kambi Computers
Daisy Kukoma wana tuamu kingdom. Kukoma wana facility. Thank you so much. Get ready for the next 30 minutes performance. After that, Chris MP. If I not have on your take one day here, he can't go to today. The most celebrated PRO. Obodoukwu.
President of Obodoukwu. Perfect gentlemen, the most dependable globals, I welcome you. Uche, verse 2, alright, verse 2, That is the arrival of Chief Chukwumokoye, the Nwajiugonnaya, one of our Sibo. One day you're Harry Waker. All of them, 1, 2. yes, alright, 2, Osikibia, we're not the second mic here. Fantastic. There is no time. 1, 2, I salute you. The energy of the weekend, you can't go, Masi. April 30th. Happy New Year to you. 1, 2, Big industry. This way or this way. Once you are your principal, I don't want to go have a seat. Looking around with long arm is not allowed, please.
Thank you so much. Uche, let's have your wife on the dancing floor. With your wife. High Chief Emmanuel Mike Enendo. All the members of Umeh, be on your feet. Mr. President is here. All the members of Umeh, be on your feet. That is the members of the Imperial Philanthropic family, led by His Excellency Chief Dr. Darlington Nwajiugonnaya. Let's go there.
Akusinachi na Mary Adetupo no no na ni to pese no game Akusuze wata number no That is the level of Akubuye wata one of Angulo Buru you are heading with us Thank you. Amazing grace, because mother and about the only when you win. Obodoukwu
Danfon International. Danfon International. Makanaka Visa Ulemango. Katika na recognize Yehowa. Kaile Yotwa. Okay, viewers, we are here live with the wife of the celebrant, the Omeiheukwu of Imo State, Nwajiugonnaya of Obodoukwu. Lolo, may we know you? I'm Imo State, Nwajiugonnaya of Obodoukwu. Lolo, ka ị nwere ike ịgwata anyị otu obi dị gị na ihe niile a mere ebe a n'ụbọchị taa? Obi m so aṅụrị. Agba m otu m ga-esi kọwaa ya. But I thank God everything gara ọfụma.
ihe niile na-aga otu anyị si yọọ ya Chineke. Ana m ekele Chukwu maka nke ahụ. So obi m wụsa aṅụrị. Thank God. All your friends si ebe dị iche iche, ma ndị si America, ma ndị si UK, ma ndị si Abuja, Lagos, Owerri, all corners of the world wee bịa ebe a nọcha ụnụ feedere ha very well, nye ha ihe a na-aṅụ aṅụ ka ekpere na ekpere ha dịka ha na-alaghachi. Ekpere ikwu na ibe, ma ndị enyi ma ndị ọyị, ndị niile si ebe dị iche iche bịa ịnọnyere n'ụbọchị taa. Ana m ebu ụzọ na-ekele ha maka ọbịbịa ha bịara, maka na ọ dịghị ize ịkpọ oku onye zara chikwe na n'ihu ndị riri ya. Ana m ekele ha maka nke ahụ, na-ekpekwere ha ekpere okwu ha jiri bịa ka ha ga-eji laga aka ya, ka Chineke mere ebere ha bịara ebe a n'udo na ọṅụ ga-edularụ ha n'ụlọ ha dị iche iche n'udo na ọṅụ n'aha Jizọs. Amen. Thank you, Lord. Uche Umeh, High Chief Uwe, Imani Obodoukwu, Okuja Name of Lord Uwe. Everyone